Anyị na-ele ya na-agbawa obi. Ihe ọma mere na afọzi. Ya chị ọchị ntị asọ wuruwuru. Gị lege ya okwe gị ngidi. Gị bilie gawa na ke dibịa si gwora nke i were fe ka i were tee ka i were mee ya ihe ọjọọ. Na ọ nọchigere anya. Na omege gịnị, why must it be that person? Iwe na ọnụ meju obi gị bido gawa ije ọjọọ. Jụkwa ogu. Jụkwa ogu. Chi ya mụrụ anya, you will not succeed. O mee ihe ọjọọ, gwa nwanne gị na ihe na o mere ugbu a na like ya. Ọ wụrụ ọgụ ọ na-alụ, ọ wụrụ na ọ na-aba mba. Mana o rute nke isi n'azụ gị ga iwepụ ndụ ya. Ọ wụghụ ndụ niile ka ị ga-ewepụli. Mmadụ wulo, ọnụ ụfọdụ nwoke mmụọ nọ n'ime ha. Ebe ndị ọzọ gara to, ha ga ha ala. Ha na-aga n'ihu ya na-akwụ n'azụ, ha na-aga n'azụ ya na-akwụ n'ihu. Some people are like that. Ihe dịrị ndị ọzọ difficult na dịrị ha very easy. Ihe ndị ọzọ riri nwụọ ha rie ha na-agbanya zaa. Ọwụ ndị amara Chineke bara ụba. Ndị dị otu a, if you dare try to tamper their lives, ọ ga-adị ka bọọlụ atụrụ na mgba aja. Ya laghachi back to exact point e should throw the ball. Be very very careful. Be very very careful. Enwere ihe kpatara m ji na-ekwu ihe n'ugwu gị. Ụbọchị nta anyị chere na Owerre nchi.